Listen very careful. This is for your own good. This video that I'm going to show you right now will help you to learn a lot today. However, welcome back to Officer Justice Day. If today na the first time wey you see me, I beg, may you not forget to subscribe to this channel and also share this video, because this video is for educational purpose. For those of you that want to understand Igbo, I'm going to explain this video more better when I finish showing you the video. This 16 years old girl is a person go tell her main carry rat this rat poison. What did they call them? This tosa rat, you know, they kill rat. They tell her make him go carry her, go give your auntie, so that your auntie go stop the beater. 16 years old girl. You know, go tell your auntie, oh, see what person tell me, say person want buy you. You know, even tell your auntie like that. Now you can't conclude for him mind. Maybe your auntie just do him something. This small girl all conclude for him mind. Go carry this rat poison. Carry and go keep for your auntie. The auntie chop him. Bye. Dog wey chop am go. Fowl wey chop am go. Now the guy they show you near me here. So if you want go carry maid come for house, please treat that maid the way you treat your own children, so that he go see you as a mother or father, or I will be say even though your enemy one use am get you, you know if you use am get you. I want you to listen to wetin this girl talk, how it take happen, and we'll come back, we'll explain more. Watch the video. Mmesoma Gente isi na onye gwara gị gịnị? Nwunye kachi gwara gị that is ọgọnụ gwara gị sị gị mee gịnị? Na gị jee wụrụ ọgwụ oke tiri antị, na gị tiri ya na gịnị? Na nri. Ime na eke ime ihe ozugbo gwara m ihe mashi aga m na-ekwe ya chụsọba chi na meme ya kwa ha m ọdọ ndogba m ogbo ihe ndị mashi aga m agwụ ya ntị aga m eme ya shi na mme na onwe ihe ga-eme na ọ ga-akwụsị na-akụ m ihe na gị mee na ọ ga-akwụsị na-akụ gị ihe gị gazie ga mee ugbu a na ọ kwụsịla ịkụ gị ihe na aka ọ kwụsịbe. Ebe ka ntị Adakụ ahụ nọ ugbu a? Anụ m ihe i kwuru. Ebe ka ntị Adakụ nọ ugbu a? Ịmaghị ebe ọ nọ. Ka ekwe ihe iji na-ebe akwa mbọsị a? I chetara gịnị? I chetara ihe onye gwara gị? Ihe nwunye kachi gwara gị? Gịnị ka i chetara ihe ahụ? Mgbe i meziri ya, mgbe i tiri ya ihe ahụ ọ sị gị tirie, eleghị meziri afọ ata ya. Since ahụ ihe n'ụra abalị ị na-ehi ụra akwa ya, ị na-ehi ụra ọfụma maka na iwepụrụ ndụ mmadụ. Mmesoma kwurugode ọtọ. Geenụ ntị. Amụrụ Mmesoma na 29 of May 2008. Yes. Eji m rekọdụ gị ji rekọdụ Chinwe jiji nke ya because anọ m witness ya eme. Ama m date amụrụ gị ma date amụrụ Chinwe ma date amụrụ ya. Mmesoma dị 16 good years wee gaa were ọgwụ oke tira ntie wada nne m onye tọtara mmadụ tọ ma ọ mee ya
je wụrụ ọgwụ oke tire ya na nri ọ na-eri anti m erie ya wa adanne m wee lawa mmụọ nkịta osirie erie ya nwụọ ọkụkọ ọ jiri egwuo ya ọnụ erie ya nwụọ ya ozu atọ at a spot. Lee agwa nwa 16 years kpara unu lewe ya agwa nwa 16 good years kpara antie dị 50 something years nwa dị 16 years eche ụdị echiche a ọwụ na ntị gị na-echere gị echiche ọnwụ since niile iji dewa 10 years dewa 12 years dewa 15 years kedu ihe mere na enwube Mmesoma gị show taa tụtụrụ ntị gị gbulaa ya amụrụ gị na 29th of May 2008 eji m date gị because anọ m mgbe amụrụ gị otu esi mụọ gị wota ndị mmadụ si gbakalụ na amụrụ gị n'ala okporo ije mma gị eje hospital. I was the one coming your mom otu a na-ekwu okwu na a na-anụta ihe a na-ekwu all your mother onye na-ege m ntị Aunty Chidimma na-aya ezigbo ahụ onweghị onye ọ na-ekpe nọ ntị yes because ị na-eshi abịa ọ na-awụ mgbe ahụ ma ị nọ nso ọmụ wee na-aka amụ ya leri na Mmesoma onye a na my cousin sister ndị njem ọnụ welite ihe ụlọ ịsọ nkụwa onye a na-awụ cousin sister mụnwa wụ Chinedu ji eme ọnụ nlọta masị achọrọ m ịstara cousin sister m ihe December achọrọ m ịstara ihe ma nlọtawa lee ya onye a cousin sister m Mmesoma Ajosu kpọla mmadụ mmụọ just because of gịnị enviness and greedy na mmadụ gwara gị mee. Welcome back as you don't watch that video. So this is a lesson give to everybody who want go carry med. Any med way they carry, whether na your sibling or your sister pikin or this thing, please treat them well. Because you see how this woman take enter am. He tell am say if he carry this rat this thing this way they kill rat, I don't want to call the name straight here. Put for her auntie food, say why auntie eat am, say the auntie go stop the beat am. Look at how he deceive this girl, but this girl is too big to be deceived this way. So my people, what do you think say we go do now for this matter? What do you think? And how they take related? This lady now well done by go. Now the one wey senior this girl mama. So what do you think? If na you, do you think say to arrest the girl, put am for prison? What do you think? If na you this thing happen to? Tell me what you think and leave your own opinion. Don't forget to share this video and don't forget to subscribe to this channel. Very, very important.